Hi everyone, good morning, good afternoon, and of course, a very good evening wherever you might be watching from. I've not been here for a very long time due to a lot of concerns. I was in broadcasting, but ndị Igbo si na afọ ihe ka ubi ele ọba, and the Igbo tribe, the Igbo state, the Igbo nation nọ na a critical state at this point in time, and all of us mana the Nigerian court sị na a ga-eme verdict n'isi Nnamdi Kanu on the 20th of November, and a lot of us are not worried. Well, particularly myself, I'm worried. That is why ọnọdụ m adịrọ mma, but I have to do this broadcast. A sị na ọkụkọ na-ebe akwa abụrụ ka egberapụ nwa ya aka kama na ọkụ ụwa n'onu. I want you to host a watch party. Copy the link to your friends on Twitter, on Instagram, on Messenger. Copy the link of this broadcast to every Igbo platform in America, in Germany, in UK, in Japan, in Senegal, even here in Igbo land. Every Igbo man need to listen and understand why I am doing this broadcast. It's going to cost you only 2 seconds or thereabout to share this video. Mazi Nnamdi Kanu has been detained by the authorities of Nigeria for years, and nobody's talking about it. Mazi Nnamdi Kanu is having a valid court order here in Nigeria. And the order says, give Mazi Nnamdi Kanu bail. And a certain court in Kenya granted Mazi Nnamdi Kanu certain amount of money compensation because of what they call something rendition. Let me not say what I don't know because I'm not a lawyer. I'm not a law student and I don't practice law. So I'm going to limit this whole broadcast or story to the best of my knowledge. Nnamdi Kanu was accused of doing broadcast and all that. One month ago, we saw the same government of Nigeria negotiating with armed terrorists. You know what it means to be armed terrorist? And that is exactly why, more reason why President of the United States called Nigeria a disgraced country. You know what it means to categorize or to call the most populous, the most populated, the most talked about black nation or country a disgraced one? Coming from, after Jesus Christ, after God in heaven, the greater man, after Jesus Christ in heaven, it should be whoever that is the president of the United States of America. Ọ na-eme nne ndị nne ndị Igbo kpata ego kịta afọ na-alụ m. Ojukwu was in same scenario. Sometime during the war, Ojukwu had to flee from Nigeria to Ivory Coast. And Houphouët Boigny, then president of Ivory Coast, gave Ojukwu shelter. Ojukwu na Yakubu Gowon nụrụ ọgụ. Ojukwu nọ na Ivory Coast, Yakubu Gowon nọ na Nigeria. Oliver De Coque wee tinye egwu sị na onye nwanne ya nọ n'ụzọ na ife oriri ada agụ ya na ụra ada atụ ya. Ọ sị ka ka ike mba Ojukwu Chukwuemeka Odumegwu Ojukwu ya esi nọ na Ivory Coast. Yakubu Gowon bụ onye betray. Yakubu Gowon was the man who went against the Aburi Accord. Ọ sị na onye nwanne ya nọ n'ụzọ na ife oriri ada agụ ya na ụra ada atụ ya. Shehu Shagari was the president of Nigeria. Alex Ekwueme of Oko was the vice president. Ndị Igbo ji wee biri. Dee Sam Mba Mba Dee Sam Mbakwe, then governor of Imo State. Governor of Anambra State, Jim Ifeanyi Chukwu Nwobodo. Somebody like Kemafia, Chuba Okadigbo. Somebody like Nwafọ Orizu, Akweko Nwa Orizu, na cousin ya bụ Igwe Orizu, Igwe Nnewi. Somebody like Izuchukwu Transport. Somebody like Ekene Dirichukwu. Stephen Edumude. Asị ka ihe na-eme. Agba Alex Ekwueme, asị ya bata na ife agba arụ na ike mba nọ na Ivory Coast. Ọ nọ exile for 12 years. Ndị Igbo bịa together, eje meeting, yọba Shagari biko, e negotiate ye, Ojukwu return to Igbo land. He said something. He made it categorically clear. Ojukwu si na onye ọkụkọ ya nọ n'ukwu osisi ọkacha oke ọkpa na-eso nwunye ọkụkọ ana. Ojukwu sọ, ọ bụrụ na ọkụkọ gị nọ n'ukwu osisi gị, ka jie ya okwu tobi ya ụnọ. Ihe obi n'ụbụ akụluo ụnọ. Ndị Igbo, bịa develop unu bụ unu. Ọ na-eme oke ọkụkọ so nwunye ọkụkọ pụọ, o sori ya larụ. Nwunye ọkụkọ pụọ n'ụtụtụ, oke ọkụkọ sori ya pụọ. Before you know it, onye nwe oke ọkụkọ chọba ya achọ. I watch him birthday. I like him, nwa Tinubu, so much. Adọrọ m tribalistic. I only tell you the facts and figures. Nwa Tinubu, Seyi Tinubu, afọ m Seyi Tinubu as a very simple guy, a guy na-enwero pride, even though na na project ya to be the next governor of Lagos State, son of the president, commander-in-chief of the armed forces, son of Senator Remi Tinubu. Seyi Tinubu ka a na-ekwu maka ya. Seyi Tinubu nwosu birthday ya, kpọọ Igbo big boys. All of them went to the birthday party of Seyi Tinubu. None of them told Seyi Tinubu about Mazi Nnamdi Kanu. Governor of Ebonyi State, Governor Ogbonna Nwifuru, bụ onye APC. Governor Tinubu, from all accounts, ama m onye ọ. I have never seen Governor Tinubu before. Mana ndị niile ya na Tinubu mekọgoro ihe si na Tinubu dị reliable, na ọ dị worthy, na o kweghị nkwa na ọ ga-eme ife a, na ọ ga-eme ya. Governor Ogbonna Nwifuru bụ onye APC. Governor Hope Uzodimma, Governor Hope Uzodimma bụ onye APC. Governor Charles Soludo is almost in APC. We don't know the situation of Governor of Abia State, Alex Otti. Deputy Speaker, House of Rep, Right Honorable Benjamin Kalu, bụ onye Abia State. Honorable Benjamin Kalu, ịbụ onye Abia State. Maazị Nnamdi Kanu bụ onye Abia State. Ife a na-echeta m oge e nwere ndị igwe n'ala Igbo, oge a na-enwe natural igwe, oge a na-enwe organic igwe. Igwe a na-enwezi na-abụ igwe certificate. Ọ na-agba m anya mmiri n'ala Igbo na governor pụta, local government chairman pụta, igwe kwụrụ ọtọ. Aha arụ ka ọ bụ n'ala Igbo. Ọ na-echeta m Eze Awọkọ, Eze Joe, Igwe Nzam, Igwe Jesi Emeka of Ụmụeze Anam, Igwe Orizu na Nnewi, Igwe Nata Nata na Ogbu, ah, Igwe Jonah bụ na Ọkụzụ. I don't know where we go from here. The current governor of Enugu State by APC, Governor Peter Mba, and when Peter Mba perform well, I tell you, when Peter Mba perform poorly, I tell you, my relationship and personal love for Peter Mba cannot be, it is non negotiable. I have utmost respect for Governor of Enugu State, Governor Barrister Peter Ndubuisi Mba. Peter Mba ba APC. A na-ajụ why Peter Mba ji ba APC. Asị na ọka ọ connect ya ndị Igbo and ndị Enugu to the center. Governor Peter Ndubuisi Mba is now in APC. Governor Peter Ndubuisi Mba, with all due respect, ama m ndị na-enye gị advice. I'm not in government. I'm not a politician. Governor Peter Ndubuisi Mba, if you want to win the heart of Igbo people, go to Abuja. You are in Abuja. Governor Peter Ndubuisi Mba of Enugu State. 95% of Igbo people want to see Mazi Nnamdi Kanu released. Nobody cares about your re-election. You are going to govern Enugu State for 8 years. Governor Peter Mba, Afungi the other time with the Air Force. You were flying with Air Force on national assignment. Your son, nwa gị nwoke, your brother, is languishing in DSS custody in Abuja. Governor Ndubuisi Mba, ọ na-adị mma asụkata eze anya, ekpuru nkata n'isi gwu ya okwu. For the past 2 months in Enugu State, enwere ife a na-alụ because our governor na-negotiate APC. Ọ na-negotiate APC. They are already planning for next election. Mana agwọ nọ n'akịrịka. Somebody should copy this message. Send it to the governor of Enugu State. He's my brother. I love him so much. And I have to tell him the truth. Ana m praise Governor Peter Mba ma o mee ọfụma. Peter Mba currently had eme ọfụma. How many days ka Peter Mba na spend in Enugu State? Ask yourself, enwe ọrụ a na-arụ n'Enugu State in the last 2 months? Governor Peter Mba by APC. Nobody cares about that. Governor Peter Ndubuisi Mbah, you are present, you are, in fact, you are a representative of Ndị Igbo. Enugu is the capital of Igbo land. Have you sat to ask yourself, what about 20th of November? What if they sentence Mazi Nnamdi Kanu to death by hanging, Chukwu ekwena, or by firing squad, Chukwu ekwena, or life imprisonment? What are we going to do? Ị ga-emekwa election na 2027? Ihere ọ na-emekwa unu niile? Governor of Enugu State, Governor of Anambra State, Hope Uzodimma, Alex Otti, Ogbonnia Nwifuru, all of you should cover your faces with shame. Aha m bụ Okwuluọra Ndị Igbo. Ọ bụrụ na m agwara unu eziokwu, Chineke were ndụ m. I fear no human being. So onye m na-atụ egwu bụ ekekere ụwa. Oliver De Coque si na onye nwanne ya nọ n'ụzọ n'ụra ada atụ ya, na ihe oriri ada agụ ya. O si na eme nwata ka emere ibi ya, obi dị ya mma. With all due respect, I'm going to mention names. Asari Dokubo, Government Tompolo, His Royal Majesty Ateke Tom, Amayanabo of Okrika, somebody like Sunday Igboho. With all due respect, Amayanabo of Okrika, Igwe ndị Okrika Ateke Tom, ndị enwego similar issues with federal government of Nigeria. Their people went to federal government and negotiated. Nobody in Igbo land want to talk about Nnamdi Kanu. Nobody want to talk about the court judgment he obtained. Nobody want to talk about the compensation. Everybody want re-election. Governor Soludo, if you like, you govern Anambra for 50 years. One day, nature is going to retire you. Governor Peter Ndubuisi Mbah, if you like, rule Enugu State for 50 years. Nature is going to retire you. And I tell you people one thing. One day, Igbo youths are going to rise against all of you. All of you are selfish. Governor Peter Ndubuisi Mbah, you connected to the center. You connected to APC. What are the dividends? Mazi Nnamdi Kanu was called in Enugu, I think in 2019, when Governor Ifeanyi Ugwuanyi was there. They told Mazi Nnamdi Kanu to drop Biafra and make demands. He said, "Okay, before the conversation, make Onitsha a seaport, a proper seaport." Mazi Nnamdi Kanu said, "Make Igweocha a seaport, a proper seaport. Construct Second Niger Bridge. Make Enugu Airport an international airport." Is this too much to ask? Onye ọbụla nọ n'Enugu mana Peter Mbe ebirozi n'Enugu. I love Peter Mbe so much, mana adị m atụ ya egwu. Any day m tụrụ mmadụ ibe m egwu, Chineke were ndụ m. A sị na federal gọọmenti nyere our governor, governor of Enugu State, contract ije rehabilitate all the police facilities enwere na Nigeria. Governor of Enugu State is now moving with a presidential air force. Governor of Enugu State, is it not high time to take one minute and say, "Mr. President, my people, Igbo people, are clamoring. They are demanding. They want the unconditional release of Mazi Nnamdi Kanu"? Is it too much? Anọ m n'Enugu, enwere ife a na-arụ n'Enugu now. As at 6 months ago, Enugu, one of the fastest rising city or state in Africa. Everything is on hold because our governor moved to APC. And we were told that if you go to APC, everything is going to be easy. Governor Peter Ndubuisi, but where is your conscience? People of Enugu are lamenting. People are complaining. Soludo na-agba egwu, a professor without dignity, a professor without integrity, a professor without shame. Governor Soludo doesn't behave like a professor. Ọ na-aba sị na mmadụ nwee professor, onwe nu steez, onwe composure, ọ ma how to talk. Governor Soludo of almighty Anambra State is turning to a stand-up comedian. Alex Otti, Maazị Nnamdi Kanu, by the virtue of state and origin, is from Abia State. Governor Hope Uzodimma, Abia na Imo bụ ofu ihe. Anyị niile bụ ndị Igbo. Before 1970, in fact, as at 1976, enwere only two Igbo states, Anambra or Enugu. Anambra na Imo. Enugu and Abia were created in 1991. Ebonyi in 1996. Atụọ Maazị Nnamdi Kanu nga, what are we going to do? Jụọ onwe gị ka ebe Sunday Igboho nọ, ka ebe Igwe ate ka mba wọrịa nọ igwe. Amaghị na ọfọ ọkịrịka. They had similar cases with Maazị Nnamdi Kanu. Their people came. Sometimes, ọ bụrụ about the personality. It's about pride. It's about identity. It's about the people. Every day, akpọta Maazị Nnamdi Kanu na court. Eme ya caricature. O yiri ofu akwa. For how many years? Our governor in Enugu is flying a presidential jet. Our governor in Enugu is dining with the president, commander in chief of the armed forces. Our governor in Enugu is more concerned about the election in 2027. If you win election in 2027, it's remaining 4 years. Before you close your eyes and open it, 4 years will elapse. You are no longer the governor of Enugu State. With all due respect, Mr. Governor. Ma gwa gị eziokwu, Chineke were ndụ m. Everyday unu na-enere Maazị Nnamdi Kanu, nwa unu nwoke, ọ bụgodị na onwe ihe ọjọọ mee. Let's assume na onwe ihe ọjọọ mee. In 1982, Stephen Edumude, Chuba Okadigbo, Oliver De Coque, Dan Ubajaka, si ya niile Odibe, Ekene ndị ụwa, Deputy Governor of Anambra State, Roy Umenyi, onwa Deputy Governor of Anambra State then, Alex Ekwueme, Oliver De Coque n'ebe, ndị niile na-achị Naijiria, ekene dịrị unu na unu emegbu ihe unu kwere anyị na nkwa. Alhaji Galadima osi, ekene dịrị ya. President Shehu Shagari, aka na-achị Naijiria, ekene dịrị ya. Who is going to be man enough to approach President of Nigeria and talk about Maazị Nnamdi Kanu? Governor Hope Uzodimma, Governor Peter Mba, chairman, all of you, ihere megbu unu niile. In my presence, none of you is fit. I remember when I was a little boy in Anambra State, the governor was a Chinwoke Mbadinuju. Chinwoke Mbadinuju was everything. Chinwoke Mbadinuju was shamelessly buried last year. Onye ọsọ gị gbara, ị ga-anwụ. Akwụkwọ nsọ sịrị ha ịnwụ. Look at a warlord, Chukwuemeka Odumegwu Ojukwu, the only Ikemba enwe n'ala Igbo. Ọ nọ na 6 feet. The Zik of Africa. Zik nọ na 6 feet. A sị na ị ghaghị izonarị ya Chineke. Mgbe ị na-ekpuchi mmehie gị, chee na enwere anya n'afọ gị. Governor Enugu State bụ nwanne m. I love him so much. But presently, Governor of Enugu State na commit blunder. A lot of indigenes of Enugu are crying for one reason or the other. If I don't say it, Chineke were ndụ m. Dear Governor of Enugu State, how many days are you spending in Enugu? How many days are you spending outside of Enugu? You are taking up a national contract. Are there no competent people, engineers, contractors in Nigeria that is going to take up the contract of rehabilitating all the police institutions in Nigeria? Ichichabere Enugu. Enugu ka na-ebe akwa, and you are the man in charge, roaming around with private jets. Chineke kpọọ m ọkụ ma m spare word ebe a. You think you will remain the governor of Enugu, remain the governor of Anambra, remain the governor of Imo if the jet Maazị Nnamdi Kanu? A sị na ndị Igbo a na-echekwa ife ha nwere echekwa. Ọ bụrụ na a ga-eme Nnamdi Kanu ife a, ọ dị successful, what if it comes your turn? Look at the capacity. of Ike Ekweremadu, Ikechukwu Ekweremadu, deputy senate president then. Look at the predicament ọ nọ na ya. It tells you one thing: enwere onye karịrị ọnwụnwa. What do we do? On 20th, the court says we are going to rule on Mazi Nnamdi Kanu, and they told him to file a defense. He said, "Why would I file a defense? There is existing court order which Nigerian state refused to obey." Even under Buhari, that judgment came. Nigeria refused to adhere to a court ruling. Somebody ekpere ikpe na court, court nye judgment. Nobody wants to adhere to court judgment or ruling. And you want to try such person, same person in the court. He said, "I have no confidence in the court." Right Honorable Benjamin Kalu, Governor Peter Ndubuisi Mbah, Governor Ogbonnia Nwifuru, Governor Hope Uzodimma, Governor Alex Otti, Governor Charles Soludo, the stand-up comedian. We are watching with keen interest. If anything goes wrong on 28th, Igbo people will never forgive all of you. Igbo people will never, ever forgive all of you. I know for how many years? I know the other month, or last month. Now, somewhere in northern Nigeria, ka Fulani herdsmen bu egbe, bu rifle, nyari ya n'onu, they negotiate with Nigerian government. Mana eji Nnamdi Kanu maka a sị na o kwuru okwu na radio. He said something on radio. Ejide ya for how many years? Mana somebody dey armed. Government na negotiate with them. Thank you very much and God bless.